Uti Nwachukwu bụ onye steeti Delta. O si na Abọ nke dị n'okpuru ọchịchị Ndokwa East na steeti ahụ. A mụrụ ya n'abalị 3 nke ọnwa Ọgọst n'afọ 1982. Uti amaghị na ọ ga-abụ onye ama ama taa. Tupu ya aga Big Brother bụkwa nke mere eji mara ya nke ọma. Ọ bụ onye ama ama n'otu ihe ngosi a na-akpọ Next Movie Star, bụkwa ebe ọ gbara onye nke abụọ n'afọ 2008. Uti bịara bụrụ onye ama ama na Big Brother Africa na agba nke atọ ya. Ka ọ gachara afọ 2, ọ bịaghachiri azụ na All Star Season nke Big Brother Africa. N'ikpeazụ, o nwetara mmeri n'ihe ngosi ahụ. Ka nke a gachara, Uti Nwachukwu bịa bụrụ ọkaibe nakwa onye na-afụ anwụrụ ọkụ ugbu a.